Welcome. Yeah, thank you very much, brother. Daalụ, gaba n'iru. Please, there was something to contribute for the program. That's the reason why. There was something to gbasara our own people concerning ndị Igbo. Ndị Igbo, ndị Igbo, amaghị m the problem of ndị Igbo. Ndị Igbo na ama m church, ama m. The reason why ndị webata here now, ndị Igbo, as far as na iwe Christian, it doesn't matter ma iwu anything ọbụla, it doesn't matter whether you are Anglican, it doesn't matter whether you are a Catholic, it doesn't matter. You need to defend your that thing ahụ you believe. You need to defend your religion. Believe ihe ahụ you believe, you need to defend ya. And then nwere something chọrọ ikwu ihe gbasara these things Matthias na-eme. This thing Matthias na-eme is getting too much. Enwere ihe a na-akpọ ihe agafe, ọ gafee na another thing, because this things ọ na-eme is like a problem ka ọ na-achọ ka ọ kọsọ n'ala Igbo. But e nwere something chọrọ ikwu here concerning the people so who Christianity, because this things in Christianity si na-eme, mụ na onwe m sef na-ewekwuzi iwe, because I can't see the reason why any person ọbụla kpọrọ onwe ya Christian ga-eji wee gbachie nkịtị, somebody bịa na-eme intimidate, because all these things Matthias na-akwụsịsị ndị mmadụ n'ụzọ wee na-eme ya interview, those things, all those ụmụ nwaanyị ndị ahụ si nne mmadụ and all si nne ndị mmadụ ka ha wụsị, and this is embarrassment and this is insult. Somebody nwere nye o believe, somebody nwa na before ya nwa, before amụọ gị sef, ya nwa agaba na chọọchị, ịpụtazi na-enye ya discouragement n'ụzọ, na-agwa ya that na onye a wee ekwensu ma ọ bụ anything. Na ana m asị, kedu ebe ndị Christian Association nọ na East? Because they need ime Matthias arrest. Number one, the reason why you need ime arrest, because this thing now is getting too much. This guy now actually if focuses on his own way, ọ na-esi ịkọrọ n'ubi nke gị bata n'ubi onye ọzọ, because I believe that na enidiri ka onye ọbụla nọ na nke ya, onye ọbụla nọ na part ya. But ịpụta bịa na-eme Christianity intimidate, because this is an intimidation. Bịa ịhụ ndị nne mmadụ na-aga chọọchị, some of all these nne ndị mmadụ ọ na-ahụ n'ụzọ na-akwụsịsị ha, some of them ụmụ ha believe na those church ahụ, and ụmụ ha ma ebe nne ha na-aga. I can't see the reason why gụnwa na onwe gị pụta again na ịhụ nne mmadụ na main road, ekwesị ya na-agwa ya that na ha bụ ndị eriri eri, na-akparị nne ndị mmadụ, na-akparị some people so na their own family, what you know that this is what them believe for many years. And the Christianity Association in East gbachie nkịtị. Let me tell you people something. Ịnwa the reason why ndị mmadụ ji were na-eme Christianity intimidation wụ because gịnị? Christianity na-asị ka a were ihe niile dobere Chineke. Nwanne, ana m edobere Chineke. God have give Christianity all the whole powers, because iwu ahụ, ihe niile ka ị ga onweghị ihe niile ka a ga-ekpe ekpere. Enwere ndị ị ga-emenwu physical, because you have blessed somebody like watch ihe mere oge e mere Ijere arrest, mgbe e mere Matias arrest, ọ kweghị na ọnụ ya bịa mechite obere, because in those ones you need ime ya physical. This one wụ physical, but ha nwa bịa ha manipulate ego nwa asị Christianity sị gị mba, gwanụnụ Jizọs ka unu kpee ekpere. Why unu ji mee arrest? Arrest so na ihe ọbụla anyị na-eme. Were onye ọbụla bụ Christianity tinye na akata na arrest dị included, ka these people gbalaga n'ụzọ anyị, because ọ bụrụ na ị na-ekwu na arrest anọ ya, these people ga na-abịakwa again na use that thing ahụ were na manipulate gị, na-asị gị, "Okay, kwunu believe in Jesus, ọkwa unu believe in Christ? Okay, ngwa, hapụrụ Christ." No, this time around I believe in Christ, but there nwere some things Christ cannot do for us. Ihe ọ ga-emere anyị ya spirituality, ọ bụghị ihe ọ ga-emere anyị physical, because number one, most of Christianity nwere ego karịa Matias. Both omenala ụzọ eziokwu ebe ha chọrọ ka anyị mee in that way, anyị ga-eme ya both spirituality and physical. Both achọ ka eyuzo police wee mee ya, mee ya, achọ ka ekwe yuzo court mee ya, mee ya, because anyị ka ha niile any way ọbụla. So achọrọ m na ka m gwa the whole people so ọbụla believe from Christian that na anybody ọbụla wepụ mindset of ka Chineke bịaba lụọrọ anyị ọgụ. Chineke nyegwe gị the power. Somebody like Ebuka Obi na emebe ihe ọ yọrọ Chukwu, ọ na-emebere ya by inwe ebunwe mfụ. O nwere mmadụ niile dị iche iche, o nwere Pakistan, e nwere police, o nwere army. Anyị ga-atụfu ihe ndị atụfu, mmadụ ga-enwe ihe niile. Ọ ya ka eji n'obi ọgaranya, a na-enwe ihe niile n'obi ọgaranya, and ihe ndị ahụ ihe eji chekwara onwe anyị. Ọ wara ntụ physical, spiritual something. Ebuka bido mewere anyị ekpere, mewere anyị ihe spiritual. Somebody like these things na otu ọ dị in this way ekwesịghị iforo Matias, because this thing ọ na-arụ ya pụta ya ahụ onye na-aga chọọchị kwụsị ya n'ụzọ, because emepeghị any day a Christianity pụtagwere one day wee pụta kwụsị onye omenala bụ ụzọ eziokwu, wee na-eme interview, na-asị ya na eriri ga-eri na eleghị iji aga omenala. This is an insult. E believe m that n'ala Igbo egbebere ugobere nke si ibe ebe, ọ bụghị ị ga-apụta were nke gị na-emebi nke onye ọzọ. Who is Matias n'ala Igbo wepụta the again step na bịa na-agwa ndị mmadụ na ha ga-aga ụlọ ọgwụ mgbe more than almost 100 years ago? Ndị Igbo amarago ihe a na-akpọ health work, health. Ndị Igbo na-aga ụlọ ọgwụ, ha yaba ha aga ụlọ ọgwụ. Why every time ọ na Matias ji ahụ ya bịta ya na announce this things, people say, I feel that na maybe ọ na-ekwu ezigbo, ma ọ na this things ọ na-ekwu na ọ the first time anyị nụ ya. So this is an insult to me. So nwanne, ọ ya bụ ihe nkwo m chere contribute na this program to today. Anything Daalụ. Ọbụla a na-eme included of police and any ime enwere any ime Christianity Association involved na this thing ka eme Matias arrest. This insult adịgo too much, and mụ ana m like ihe a na-etigharị mgbe ọ na na-eti nwa obere Matias a ga-ewere obere oge nwa onye anụnwa gaghị chepụ ihe gbasara ya o jere na aka na-ekwute okwu ya na mgbe mbụ ọ nọbụ na online ya na-emegharị mkpọtụ na-agagharị ntụ jide this boy na so ọnụ ndị Christian Association ka ejide this boy, ka this boy kọwasị all this embarrassment and this insult ọ na-enye the Christianity. Ọ ka esi eme n'ala be nna anyị ege na ka anyị na-aga anụ ihe Christianity mpa ya nọ. Even Christianity tọrọ mpa ya ka ezigbo ọchị wepụta ege na-achọ ka Christianity, even some of the things a na-eme, even all these things ọ na-eme ege nọ eme nke o bidoro na be nna ya ya ga nọrọ be ndị mmadụ na-eme mpụ ka this guy ji akọsgharị gwụọ n'ala Igbo. And this things ọ na-eme our mothers, ya pụta na ụzọ ya kwụwa our mothers na-emegharị ihe intervene, nonsense intervene, na-eme stress na na-disgrace na. This is an insult. Onye ọbụla nwere nke ọnụ o believe, let him go ka ọ gaa nke o believe. This is an insult to ịpụta na-emegharị our mothers insult. This is a very big insult. So Christianity Association need to be defend ihe ha believe ka ha pụta na ị na-emekọtụ a, because all these things a na-ekwu eche ma Matias ọwụ nwere ume. Matias na-enweghị ume ofu ngide ka akụzaghị ngidere oge ahụ sef ya ma ọ magidere palịpalị maragide palịpalị ọkọ ndị a nwechekwara ka ga belụọ ya. Amaghị m unu ji ebelkarị mmadụ, unu nwụta mmadụ, unu ga belụọ ya. Unu ebelisi na ndị a, unu ebelisi na ndị a ka this boy nwụọ dị a ka ala Igbo dị mma. Ọ ndị a na-emebisi ala Igbo because na ha nwa gara pụọ na the mindset of a lot of small small boys. Some small small boys na na-ebelieve na ya na-ekwu, feel na ya na-ekwu na ha dị right, but these people are saying nonsense, trash. So biko nwanne, onye sị ka m contribute, ekele dịrị ọnụ. Daalụ, daalụ. Thank you very much, brother. Thank you very much. Thank you very much. Ya wepụ. Amaghị m, just like ife our brother na-ekwu, amaghị m na Christian Association of Nigeria na ha nọkwe. I don't even know that na Christian Association of Nigeria kan Anambra chapter, Enugu chapter, South East chapter na fa nọkwenye, ha nọkwenye one block na welwe. Na good evening, sir. Igbo Channels, nwanne m, you are welcome. Na good evening. Nna, agwago m na Mathias message ọ naghị afụ big men zie ya, biko, na ọsọsọ ndị poor men ka ọ na-afọdụ n'ụzọ. Ọ ndị o ji ese, ọ ndị o ji ese eti ọlụ. Biko, ana m ekwugo m ya ka m kwukwu ya ege na live camera. Onye ọbụla Mathias kwụsị n'ụzọ n'ezighị ozi ya, ozi ọma bụrụ by force. Osisi lu gị nso, were apịawa ya isi. Ọ bụrụ mana osisi lu mana gị nso, agwakwuru m onye ego go nalụ. Onye ego na mana osisi ọbụla lu gị nso, were ya pịawa ya isi, because na gịnị mere onye nwasị akpati ya aka chegbugbe mmadụ. So Matthias is disrupting you from doing your fundamental human right bụ ikpelu your chi. So ịma force mmadụ ya ji ekpe ihe ikwetara na is not by force. Even as a Christianity, eluigwe nke anụ anyị na-ekpeli is not even by force. Jesus kwuru ya ekwu na eluigwe abụrụ by force. So religion sef abụrụ by force na m ekweta n'ihe ikwu. So mụ abụ mmadụ, Matthias kwụsị m n'ụzọ echi, ọ bụrụ osisi na m nso, nwere akụwa ya isi na jezie ya ndị otu ya, because this thing really really getting out of hand. Onwebe like onwe one of our brother kwuru okwu, onwebe any of their follow ya afụ n'ụzọ ebe Christian na harass ya, but why always them all the time? Why always them? Rochas Okorocha the many years ago nyere onye Igbo millions of naira because ọ convert you to Muslim. Nobody is saying anything about Nekwaya today. They are seriously creeping in n'ala Igbo anyị. All these people enwego union n'ala Igbo anyị, nwee very big organization ndị ụka alakụba. Strategically ha na-abata. O nwere ọ bụ ihe ha abanwuzi n'Enugu Steeti because na ndị Hausa eteke n'ụzọ ebe ahụ. O nwere ọ bụ ịma mbanwuzi, you can't even cross there na mgbede like this. Ndị Hausa etake go over. Even police cannot arrest somebody in that place. Mana ọ hapụ ihe ọ kwesịrị ime, bịa na-ezuzugharị n'obodo onye ọzọ. Anyway, ọ ndị na-agbụ ya nkịtị o nke amami Anambra Steeti gọọmenti ka na-eche. Charity begins at home. Matthias should go back to his village, bidogodi na be gị first, zuzulezi ha pụtagbazie ezi bịarụ n'obodo unu kwado gị. That is where you have to enlarge your coast to another place. Afụbeghị m pastọ ọbụla nọ n'ụwa ndị be ha anaghị ya endorse. No man of God na Nigeria now operate today, his family did not endorse him in one way or the other. Apostle Chibuzo David nke OPM akwa 2 days ago ka ọ kwụrụ 11 million naira for drugs nabata for his hospital, free hospital ya. 11 million ka ọ kwụ single handedly. Onwere onye nụrụ mkpọtụ ya. Mana nke ị na-ana ego every day, ị na-ana ego over one particular issue, mana mekwa na account ịtụwa ọgụ gosike na ụmụ Igbo na-enye gị ego, asị na this is where we are today, na onye anyị zogolo ndụ. Every time bụ na na-recycle picture ihe many years ago, na na-recycle the picture. O tekirie over 2 years iji wee rent flat na Obosi ebe a na-akwụ 180,000 in a year. O tekirie 2 No. years. O nwere anybody nwere right n'ụwa ịbịa kwụsị gị, sị gị na ị na-egele onwe gị ekpele. Oh, this is your between you and your chi. Nobody has the right ịkwụsị gị n'ụzọ in one way or the other. Even police cannot do it, government even self cannot do it. But who are you? All the time ị na-harass ndị mmadụ, na-ebuli ndị mmadụ just because isi na ị na-alụ ọrụ. Everyday na-akwụgharị na moto gị, na-ebugharị moto everyday, nọ n'ụzọ everyday, nọ n'ụzọ na conspire, na-etikọsi isi na isi. Afọ that video ime n'ụtụtụ, somebody na convert to Muslim, but ha anaghị ekwu okwu, ha anaghị ekwu okwu maka ya. Anọ m ka iji wee sị na goro ezigbo till support na ụka Alakụba ka Christianity mma. Ọ ka ife how far these people are going. Ha feel ka onye ọbụla nọrọ that they are in darkness, in that their chain all the time. Ha na-emekwa ya feel na they are the only people waking up. Christians dịkwa radical. Ụfọdụ oge ọjọọ sị egwu Chukwu ka anyị na-atụ, egwu Chukwu anyị na-atụ. Ewepụ egwu Chukwu ahụ, enye ha ya an eye for an eye, ha maa na Peter nọkwu ya, Peter anabe. Mana eziokwu. Ha mara ihe ha na-eme because people are beginning to get angry. The day ndị Igbo ebido gbuwe onwe ha because of this nonsense this young man na-eme, that is when everybody will na akwa iri na bụ ndị Igbo. Mana kịta onwekwa onye ya ekwu ya akpụ ya, si ya nna, kwụsị kene ihe a. Play this thing in your own card, in your own game, mee ya ka o si dịrị gị mma. Mgbe ịfụrụ ihe na-aga aga, this is where you begin to force people. Enwebeghị mgbe m pụtara n'ụwa nnụ ka Christians manye mmadụ chi nsị ha nọ by fire by force na-eyi eje ụka. Even n'ụlọ ụka nwaanyị, many people ya nọ n'ụlọ ụka sef na-apị phone ha, afụdụbe nwe ya bịa seize their phone n'aka ha, despite the fact they are even against what they are doing in the church. Everybody have free will to do what you want to do, mana ọsọsọ nke ha na-aka njọ. These people dị radical karịzịa ndị Hausa. Ndị Hausa na-ekpe ekpere block ụzọ in just 10 minutes, 15 minutes, mana most of them are speaking out against it now. Mana these people are also being conspiring terrorists n'ala Igbo anyị. Ụmụazị are the worse than, ekwuru m ya one of my video na Matthias is worse than cancer. That young man is worse than cancer. Ọ bụ na amarị ha ya eme ya, ọ na-ekpuchi ala this, ọ na-corrupt people up and down. Before ndị Igbo amarị this man mere anyị, ọ dịgo too late, ọ dịgo too late. Every time ọ na-agagharị na-achọ ndị oyi eji ego na-egobi email, na-egobi email one after the other. You have agwụgo ha. Show me one person Matthias train go from zero to hero, one person alone, just one person, asị na onye a nwee ihe ọchị from zero to hero. Enwe m mgbe e nyere m enyi ya nwoke nke si jee nụba nwaanyị 100. Kedu afa nke ọzọ ahụ ifedị si nụba nwaanyị ọ ma mgbe e nyere 100 ebekwa naba ya na-adịbọ ya atụgbago container olo. Nke ahụ ekweghị ya eme. Mmadụ one ka enyegolo ego today, onweghị nke ekweghị eme. Edo na by now ebe the boy ma ihe ọ atụbago container. To whom much is given, much is expected. Ana m agụrụ ya ya. Ọ think he may forget, but the internet doesn't forget. Anyị na ha agụrụ ya ya olukwu echi, enyekwu ya ego ọzọ, akwa enye gị ya tụpụ ya, sị ya ngwa, ya ji efuzi ihe ịbịa n'afọ ụfọdụ isi mma na-akpụ block na-enyere ego na ọzọ. Kịta atụtacha ego na enwere ike atụta 10,000 n'isi that boy, onye bụ the boy 1000, still gbaa ya na camera. Ọlụ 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 ka esi etiri na ọrụ every time sọsọ ọfụ ha na ihe dị ya agawa go down, ego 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 adara agbago otu ofu ndị konukota ọ na-akọs konuko mama bụ ihe n'isi o bu moto na-agbago agbago. The next video ọ bụ na ọ na-agbada agbada nne ya amama ọgbachi ya WD man tii na moto with ogo ya tii na moto na walụ. Nobody knows about that one. Kịta ọ konukọkwa na ndị ọzọ, ndị na-ejela onwe ha ekpele ka ị na-ekonukọta n'ụzọ. Me, I'm still saying it, any day ndị akwụsị mụ n'ụzọ ebu na ya afụ ndị kpa atụrụ dadị maka Chukwu. Ịya ịya. Makwa m for others. This is ịya me talking. Ịya afụ ụbọchị ha ya were ala ahụ bịa close to onye mma, ụbọchị ha ya were ala ahụ bịa close to onye mma. Amara m na anyị kpa ebiri na Anambra Steeti a ka onye akpa ebiri. The thing dị too much. Ọkwa efu ba Chukwu nna makwa ka o si dịlụ m si jee nya na chi ya bịa. This man is terrorizing Anambra State. Anyị egburu ndị mmadụ last week na Anambra State, o meghọ post maka ya. Egbukwa ndị ọzọ n'ime this week, over four places agbara egbe. Nekwa nwoke agbagburu n'Enugu Steeti nya nke a na-eti ogene ọpọ nnọọ Enugu Steeti be ha. He did not make post about it. Sọsọ ihe ọsọsọ post o mere na ọ na-achọkwa ndị police. Police is your friend. How are you encouraging to see justice N'Enugwu under the Ezike befa, I mean, n'Enugwu Ezike, n'Enugu Steeti befa, ebe mmadụ jelu nwetara visa mpe wee kpọrọ ya wee jee na nke nwa dibịa ewee lie ka abụkwa ya. The boy wee nwụọ. Ị nụrụ olu fa? Even when Nozewu say something about it, Matthias came out to reply to Roseus by bringing something like that. Onye ife ọjọọ nwekwanụ ka o si dị ụfọdụ ndị pastọ mere, instead of condemning the particular act Roseus na-ekwu about. Have you seen these people, their mission do well explained? Their problem, their Well problem, my explained. brother, ndị amaghọ history, ha amaghọ history. They don't even read, they don't study. Ihe a bụ ndị atakwa m that difference nọ, ndị achụrụ na boy, ndị magodo gbagodo conduct up to je recruit ya were ofe ya sajuo ha brain. These people don't read, they don't study. Bible say gị study to show yourself approved. Even in that Bible, study ọsọrọ gị read the Bible, ọ sị gị study to show yourself. Anything ọ bụla you want to study to show yourself approved, study it. Na nwezi ihe ọzọ dị ndị anụ. Everyday nwoke anụ a na-akọsụ problem here and there everyday. A sị ka achụwa mata ya, si ji achụbịa jide, because ọ bụ na ndị Chosen ma ihe that day, that time trailer kutu moto ndị Chosen ọ mata ya sị ụdị moto ọ na-akọpụ na Anambra State na-enweghị brake bụ ihe cause that accident ya.